Igbo bụ Igbo. Onye ajụ na onye na-ekwu na-akwa na-ekwu onye ọba na ide mmiri. Were ọnụ mmale m. Ọmụ na-akwa. Dibịa. Nke anyị mejuo ya eme ọzọ na na-ekwurozi maka anyị eme ekwuo maka anyị. Na onye wukata kwụsị iwu ndị owu naanị iyi. Otego ndị asị onye ya ewu ya wuo mana abụgo m na onwe onye kwa ewu ya bụ na mụ sara kwa ọkụ. Geenụ ntị ma ọbata social media rọrọ akwa ebe niile. Anyị wuru last year with oke ite. This year anyị ewuo with ebun. Mana ụzọ gba ọtara anyị ewuo with ala agbaka. Ịma ya na m ekwu maka ala agbaka mana akabe ekwu n'ite elinne ebunu ka na-ewugodu. Obolo ga ala agbaka ewuo ụbọchị agbaka ewuo maka na enwere ụbọchị agbaka nya bụ nwunye ala agbaka maka na alọ luo ka onwe ife imepere ka onwe ife celebrate ụbọchị agbaka ụbọchị ọbụla chi wetara n'ụbọchị ka ego bịa gị n'aka ụbọchị ọbụla chi wetara n'ụbọchị ka ego bịa gị n'aka ka $1 mmadụ bịa gị n'aka. Ahụrụ m onye pụta ọ na-ekwu akwa jegodo jee chọọ nne rie jegodo ka ime ruo half of ife akwa mee. Ị na-ajụkwa chi gị ajụjụ from January to December o nwere ife celebrate ibe unu ego moto celebrate ya moto ibe unu eme birthday celebrate ya birthday ibe gị na-anụ nwaanyị ibe gị mụrụ nwa mana onwere nke celebrate ibe usi obodo oyibo bata ị nọrọ obodo oyibo na-ekwu eri na-akọ eri mana ebere mụrụ m ụnụ ihe a na-achọ bụ ka asị na-akwa agbụrụ mmadụ ma ọ bụ ka mpụtasị ịfụkwa ọnwụ na mụ na nwunye eme na mmemme nke nwa echi niile onwe iwe mere ka asị na-akwa egbuo mmadụ. Onye polisi bụ egbe a na-anyara isi na oyi egbu mmadụ maka na onwekwara ife mee mmadụ ahụ anyị asị na nya gbagburu ya. Onwekwa onye nsị na mụ ya egbu mụ ada egbu mmadụ adaba egbukwa mmadụ mana ya dolo ka isi chelu m adama egbukwa mmadụ ya enwe onye ngwa na mụ ya egbu mana agbasa ọsọ agụ amaghị maka na onye chọrọ nwa dibịa okwu na-edebe anya na o nwere ibe nwa dibịa ya eme. O nwere mmụọ na-ejere nwa dibịa ahụ ozi emesịa ife niile jụkwa oyi ọ ya abịa toyi ka ọ jụọ gị ajụjụ ọ bụrụ na ọ bịa alụwa ya ọjụ ma ya zatara ọgụ na ya alụwa so ọ ya adịrị unu nche mma. Igbo bụ Igbo this year ya bụrụ a year of favor, a year of joy. Ibe abụ nwetara last year this year ị ga-enweta ibe m kwuru dị ibe abụ ya gaziere gị. Ị na-ewetala akwa ọnụ bangụlụ ngụlụ gbanaka igota nwụlọ negodo eri ị na-eyi wee na-apụta life jee nje ego life eyiye edoghị edo ka mmadụ bifo ịmaba mmadụ aka ma ekekebalụ mmadụ okwu make sure na-eka onye ahụ maka na Igbo na-awọsh ụnụ maka na ọ bụ na irulọ mbụ ụkwụ onye ahụ gbapụtara n'ụkwụ ya ị na-atụnyere okwu ụvọ ndị amalụgo na-anya ukwu ụvọ ndị amalụgo na-amụ na ịmara ihe ụvọ ndị amalụgo na-ebi mbesi maka na biri ya na-atụnyere mmadụ okwu wọchigodo onwe wọchigodo level of onye na-atụnyere okwu. Onye lụrụ họteelụ na mbụ mepesie ya rụnyere iwu na enu wandeke rụọ ụzọ na-eme ihe odogwu na-apanye ndị mmadụ moto mana igota nwere ofu moto ọ panyere mmadụ gbaba asị na ọgụ nwe i nwere wandeki mmepe asị na ọgụ nwe na ọgụ rụrụ wandeki bifo ị na-ekwu maka mmadụ na-elegodo onwe gị na bifo mmadụ a na-akọ mmadụ ọnụ nekwa chekigodo onwe gị efe ọ na-emara ire ihe kezi ka agba were niile ogu ezewe ọnụ. Anyị makwa na iji anyị enwe followers maka na iche ka esi nsi iji kwube maka akwa
ifo the like na followers ị na-enweta ijiri enwe na mood nnekwu na mood nkotonko check the last video ime ka ị mara how many like ị na-enwe mara viewers one ị na-enwe mana ikwu maka akwa inwebe nnukwu viewers kwugodu maka onwe ma ọ bụ post go picture ka ị mara how many like ị enwe mana just post o picture akwa dee akwa scareful how many like na how many comment ị enwe ka ị mara na onye akpọrọ akwa abụrụ obere mmadụ. Akwa Okuko Tiwara Aki umedokwa ya Akwa Okuko ọbụla Tiwara Aki bụkwa nnekwu akwa ọ bụrụ ọkwa fintlek o mekwara eme be careful ịmalụ level ijekwulu o nwere ụdị ndị agba ọbụla ba na-ekwu okwu a ma ọ bụ na-agba akwa okwu egetụ m ntị mana enotisiri m ụnụ the more ị na-ekwu maka akwa ka m na-aga haya na disi amakwa nna ma ya afụ ụzọ maka na ndị lọji si ma na hotel ndị nọgasị ma na hotel na-eche akwa bụkwa aja dị n'ala mana kịta ya ngwa ka mma gwa ezuru m ike na mada adọkazi ka mgbu onwe m ya gazielu gị ibe emekwa na onye ilo ma nkwọ na ka ọdụ ndụ fụ ending of 2023 ahụ ka ọ fụ ka nsi kwado maka na m kwadoro ọfụma 2023 ahụ nke ị na-ebere ọrịa pere mpe na nke DCA inwe ike mere mma ma gbuo onwe gị maka na inwe ike ibekata akwa nwa onye alafu ime ibe ya leti kedu ka o ji wee bụrụ akwa ka ị na-ekwu maka na ọ nwere ka imegide ka iwuruo half of ife nwu akarịsịa mbụ karịsịa onye ọbara tụle dibịa mụ na-agwọ ọgwụ kweta na mụ na-agwọ onye ọbụla wee doplad na ọ na-agwọ ọgwụ ndị nkwụsị ịgwọ ọgwụ anwụrụ m adọmadọ na-esi moho daalụ akarịsịa abalị amasụ abalị nne